onye kele onye ọmụmasị ike ekele abụ ya ncha alụsị ukwu ka anyị gazie daka anyị ga kele alụsị ego Ikenna bụ nwa osi ike ọkwa ma alụsị ego nọ na daka ekwu okwu obere nwa asị m ọ ga-adịrị gị mma alụsị ego ọ ga-adịrị gị mma ụgha ekele kele onye ọmụmasị n'ike ekele abụ ya ncha asụ m nne m na ụra achị na akwụra na ndị ochi ụra na gọzie ga-achebe gị nche maka onye si na omenala nna ya agaghị ala n'iyi ihe ọ na-eme agaghị ala n'iyi chaa ihe niile ị na-eme ga-agaziri gị nke ọma gị na ụmụnne gị kama ị na-eje ije ga-ebuga n'ụzọ achọ mmadụ okwu maka ahịa ebuna ga arụsị niile nọ n'ụra ala n'isi onye chọọ gị ọma chakara onye chọọ gị ọma bụrụ n'isi ya ebugo n'ụzọ emo onye emeghị ihe anaghị eme ya obere nwa nọ na daka nwa ụmụaka nwa osi ike alụsị ego alụsị na-eme ego bịa mene ego na Chineke okpukpo onye ogwu na-akpọkọ ọ na-aga nke ọma alụsị ego na-ekelere gị ekene Ikenna Nwebo nwa osi ike ekele gị kelee nwa okorobịa ibe gị ndị ụmụaka gị na-asụrụ bere ekele m Chinonso nwoke nwa ụmụaka iso na ọdaka eme mma nwa nna na-eme ya nwa nna na-eme ekelere gị ekene kelekwe Chinonso ọzọ olu na ha biri na daka eme mma ekele kere onye ọmụrụ sị ike ekele abụ ya ncha dike ebe iwe ndagwo Chinonso dike ya Chinonso dike nwatakịrị ebiri ka dike garafalụsị abụlabị anyị na-ekele unu niile maka unu na chi unu dị na mma onye ya na chi ya dị na mma na-eme ihe sọrọ ya okwu tiri azụrụ arụsị eri ka nga kongo anyị sị anyị kele ọra niile ekene anyị ekele n'ụlọ ụmụ okoro ndị niile bi na daka eme mma ndị niile bi na se gị na-eme mma ndị na-emere se ga-adịrị ha mma ụnụ nata ndị ọcha ma wetara uru ala oribe alụsị ego anyị ekele ha ọkatakpo atụmene nchebe gị nche agụra nwaanyị chebe gị nche onye otu chebe gị nche mkpụrụ asị nkwụ chebe gị nche abịazie n'ụmụagọ anyị nwere nnukwu alụsị na ụmụagọ na-amụrụ nwa afọ chebe gị nche ama na-esi n'ụzọ esi aba ọpụta na ụlọ okoro ndị ma ndị nwụrụ anwụ enweghị ihe ga-eme gị ndị uke agaghị eche gị n'ezi ihe na-eme gị agara gị nke ọma onye jenalara ozu ga-emere gị nke ọma ka ị ga-ejere ije lara ije